Ofere. Biko, the ushers, ewe ebe edobere ndị uru ala ahụ oche, ọnụ ga-nye ha oche ebe a, bugara anyị ọhụ ndị na-akwa anụ. Please, I don't know Uche take notes. So, ebe ọ na ndị uru ala ọnọdụ ha dị. Ndị anyị na-anabata ugbu a bụ ndị Natanasa. Yes, Natanasa kwuo. You are welcome. You are highly welcome. Yes, sir. Anufronye family. Nwoke adịghị aka idere abịa. Gị nwa the big in-law, the big in-law, right? Hey, God bless you. If I didn't win, you are welcome. Your sister na-eme ọfụma. Ah, because onye ahụ na-ekwu maka ya. Your sister dịka anyị ji wee nụ, ọ na-eme ọfụma. You are welcome. Thank you. Thank you, thank you, thank you. Please give them the microphone for handing over. Yes, sir. Onye band, even ọfụma. God bless you. The microphone there. Ka anyị nabata ndị ọgọ from Ihitenansa. Ọgọ, anyị ekelele gị. Dịka Okwuluọra si kwuo na nwanne m nwaanyị mgbanyere gị na-eme ọfụma be gị. Na ana m ayọ Chineke ka ọ na-emekwa ọfụma na-aga. Werekwa ndụ chọọ ya mma. Dịka anyị na-celebrate ọnwụ nne di ya, because this is celebration of life. Onye gafere 70 ruo 80 something, not celebration. Anyị nwa nọkakwa nka, na di ya nọka nka, ihe niile nọ n'ezinụlọ gị anọka nka. Ihe mbụ na ndị be m soro bịa na ndị ụmụnna m sokwa wee na-asị gị kara obi na ụgwọ akwala ka ọ bụ o nwere ihe ọzọ na Chineke wetara ya were. So ihe ndị a bụ nke anyị ji wee bịa. Esi unu isi ike emedalụnụ. Biko respond. Callistus ọnọkwa eresi ndị ọgọ dị. Callistus ị ga-abịa. Ebukwa ego ị na-enye nwunye gị Ekele dịrị unu. Gị nọ n'ụzọ O azụ. nwere ihe i kwuru ebe a tọrọ m ụtọ. Ịsị anyị ga-aka nka, unu ga-akakwa nka nke unu. Amen. Anyị na-asụ ihe unu tụnyere anyị, anyị ga-atụnyekwa unu. Biko Chineke, ụgwọ ahụ unu ji wee bịa, nke unu ga-eji ala ga-akarịrị. Amen. Anyị sọ akịrị gbara mgbara nwunye di. Daalụ na ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Amen. Okay, my band. Amen. Ọ ga-emezi aga ịbịa ha ga-emesi. Ndị ọsọ ndị ka mma. Ife a na-ekwu adịrọzi. Nwanne m kwuru, ọ ga-adịrị gị mma. Thank you. Ah, nne, ị ga-aga mepezie ebe a na-ere akwa, ebe a ga na-ere ahịa akwa. Yes, sir. Nwoke ọma. Thank you. Oh, God bless you. Ọ ga-adịrị gị mma. Yes. Thank you, thank you. Yes, sir. Enwe ndị ego na-erubere isi. A na-eri akụ akụ a na-abịa. Nwanne ọma. Thank you. Yes, sir. First lady. Anyị ekele gị. First lady. Ee. Onye na-eri ego a, onye na-eri ego a, onye na-eri ego a, onye na-eri ego a bụ aka. I got to shop in the market. Yes, sir. Hey, my own brother. Hi. Brother me.